Ọ dị mma mkpụrụ okwu na na ka anyị mara ọmụmaatụ ha n'otu n'otu. Anyị gaa n'ihu. Mkpụrụ okwu na-arụ ọrụ dịka enyemaka ngwa ka a kpọrọ na bekee auxiliary verb. Chetakwa na anyị sịrị na ha na-eji akara uhie hyphen egosi na ọ na-arụ ọrụ ka enyemaka ngwa. Mgbe na-arụ ọrụ ka mbuụzọ, ọ na-eji akara rịkọmenu ka a kpọrọ na bekee apostrophe iji ezi na ọ na-arụ ka mbuụzọ. Mgbe na-arụ ka njikọ, o nweghị akara ọ na-ezi, kama ọ na-ezi anyị na ọ na-etikọta mkpụrụ okwu abụọ ma ọ ahịrịokwu abụọ ọnụ. Ka anyị hụ ọmụmaatụ mgbe na-arụ ka enyemaka ngwa. Let us see the example of na working as auxiliary verb in a sentence. Ada na-agụ akwụkwọ. Na-agụ akwụkwọ. Now this is na. Na here is auxiliary verb and this is the main verb, and then here they have the hyphen. So the hyphen is between the auxiliary verb na and the main verb agụ. Ada is reading a book. The hyphen is between the is and read. The second one here says Obi na-arụ ọrụ. Obi na-arụ ọrụ. Obi is working. Obi is working. Ọmụmaatụ na ma ọ na-arụ ka njikọ. Anyị nwere ebe a Ada na Ifi gara ụlọ ụka. Ada na Ifi gara ụlọ ụka. Na-ejikọ Ada na Ifi na ahịrịokwu a. Ada and Ifi went to the church. Now, na in this regard is and. Second is Obi zụtara ji na azụ. Obi zụtara ji na azụ pụtara Obi bought yam and fish. Na is joining yam and fish, ji na azụ. Mgbe na-arụ ọrụ ka mbuụzọ, when na does the work of preposition in a sentence. The first example here, nne m. Remember the M after the name is mine. Nnem no n'ime ụlọ. When you look at the end there, it has apostrophe showing that it is showing preposition. Nnem no n'ime ụlọ, meaning my mother is in the house. Now it's showing where my mother is. Now I'm going to tell you when it's showing when something happened. Nnem bịara n'ụtụtụ. Nne m bịara n'ụtụtụ. Now there is showing morning. When did my mother come? In the morning. My mother came in the morning. Now with the apostrophe showing time. In the morning. N'ụtụtụ. Ọzọ bụ onye nkụzi m batara na ehihie. Onye nkụzi m batara na ehihie. We have my bag is on the bed. Remember I said we use at, on, and in. We're going to say my mother is in. Akpa m nọ n'elu akwa. N'elu akwa. Akpa m nọ n'elu akwa. Where is my bag? My bag is on the bed. N'elu akwa. Remember the and has apostrophe showing that my bag is on the bed. When na showing location in a sentence in Igbo language, for example, maybe I want to know the location where Obi is at the moment, and then I will say Obi is at the market. N'asụsụ Igbo, I ga-asị Obi nọ n'ahịa. Obi nọ n'ahịa. Ọ dị mma, ewekwala m n'ụlọ ahụ na uto na-acha arụ ọrụ n'ụzọ atọ dị iche iche site na nkeji asụsụ atọ kpọpụtara njikọ enyemaka ngwa na mbuụzọ. Wekwa m na unu hụ ya nkwana akara ha ji arụ ọrụ, unu ga-ama kpọpụta ya na marakwa n'ihe ọ pụtara. Ka ọ dịbazie n'ụbọchị ọzọ, ndị nke m ọma, unu emeela.